nke onye chiri ya zere, ndụ mmiri ndụ azụ, onye awụla ma ibe ya efula, emere nwa ogwugwu emere nwa anọsi ike. Aha m bụ obere nwaada Vanessa Okonkwo, abụ m onye Ukpo. Nna m bụ Ichie Aloy Okonkwo, ebe nne m bụ Chioma Okonkwo. Ha na-enye aka ịhụ na anyị na-amụ ma na-asụtụkwu Igbo n'ụlọ. Ụmụnne m bụ Kenechukwu, Oziọma na Ịbachiọma. Anyị niile so n'otu Fada Peter Igbo Kids International. Achọrọ m iji ohere ahụ kọrọ unu maka otu Fada Peter Charity Group. Otu Fada Peter Charity Group Otu Fada Peter Charity Group bụ otu ụkọchukwu Fada Peter Mojekwu wubere. Fada Peter Mojekwu bụ afọ osumeyi nke dị n'okpuru ọchịchị Nnewi South na Anambra Steeti. Fada Peter bụ onye ụkọchukwu Nnewi Diocese dị na Naịjirịa. Fada Peter bụ onye ihe gbasara ndị ọzọ na-emetụ, ọkachasị ndị ọrụ ozi, ụmụaka enwe nna enwe nna. Ọ bụ onye ọganihu ndị ntorobịa na ụmụaka na-echu ụra. Ọ bụkwa onye nkwalite asụsụ na omenala Igbo na-amasị. Ọ bụ maka ihe ndị a ka o jiri malite otu ndị a. Kedu ndị bụ Fada Peter Charity Group? Fada Peter Charity Group bụ otu atọ na-arụkọ ọrụ ọnụ maka ọdịmma ndị mmadụ. Ha bụ Fada Peter Charity Tennis Tournament Nigeria, Fada Peter Organization USA, and Fada Peter Sports Foundation Chicago. Fada Peter Charity Tennis Tournament Nigeria. Otu Fada Peter Charity Tennis Tournament Nigeria malitere ihe dịka afọ 20 n'otu gara aga na Anambra Steeti dị n'ala Naịjirịa. Ọrụ na ihe ha megoro: afọ 23 otu a na-ekpokọta otu egwuregwu tenis dị na Anambra Steeti ọnụ maka mmekọrịta mmadụ na ibe ya. Ndị klọb ndị a na-enwe nsọkọrịta mpi nke na-enwe ihe dịka ọnwa 2 maọbụ 3 n'afọ ọbụla. Ha na-eji ohere akọrọ ha maka mkpa ọ dị iji ngọzi na onyinye Chineke nyere ha nyere ndị ha ka mma aka. Ndị otu Fada Peter nke Naịjirịa na-enyere ndị ọrụsị aka. Ha na-enyekwa ndị enwe nna aka site na inye ha ihe onyinye dị iche iche. Ha na-enye otu ọbụla nke mkpa ha siri dị. Ha na-enye ha onyinye ego, ihe oriri, uwe, wheelchairs, clutches wdg. Ha na-enye ndị mmadụ ohere ịhụ dọkịta oyibo n'efu, ma inyekwa ha ọgwụ n'efu ma ọfụ ọbụla. Ha na-enyekwa ndị anya mgbu anya ịdị na-ahụ ụzọ. Ha na-emere ndị ụmụaka na ndị ntorobịa oriri bịambịam n'ọnụ oge ekeresimesi ọbụla, ya bụ Christmas party. Ha nwere tenis academy na Anambra Steeti ebe a na-azụ ụmụaka na ndị ntorobịa ma na-akụzikwara ha etu esi apịa tenis n'efu wdg. Abịa na Amerịka, ha nwere otu Fada Peter Charity Organization na Fada Peter Sports Foundation. Ewubere otu Fada Peter Charity ka ha nye aka hụ n'ọrụ inyere ndị ọgbọ anya na ndị ọrụsị aka. Ha na-aga ịhụ na nkwado ọrụ inye ọgwụ n'efu. Ndị Sports Foundation ketara ọrụ ịkwado ụmụaka na ndị ntorobịa. Ihe Fada Peter Group na-arụ na Amerịka: afọ 6, ndị Fada Peter Charity Group na Amerịka na-ekpokọta summer tennis program maka ụmụaka. Afọ 3 gara aga, ha malitekwara ịkpọkọta ụmụaka na ndị ntorobịa amụrụ na Amerịka, na-akụziri ha asụsụ na omenala Igbo. Enwekwara ụmụaka ndị si Canada nọ n'otu a. Mụ na ụmụnne m nọkwa
nakwa n'otu a. N'ọnwa Julaị, otu Fada Peter Charity Group malitere obi egwuregwu na Naịjirịa. Obi egwuregwu a ga-abụ ebe onye ọbụla nwere mmasị nwere ike ịga na-akwụghị ụgwọ. A ga-enwe egwuregwu bọọlụ ụkwụ, lawn tennis court, volleyball, basketball, ebe a ga-egwu mmiri nke a na-akpọ swimming pool. A ga-enwekwa nnukwu ụlọ ọgbakọ maka mmemme ndị otu Fada Peter niile. N'ụlọ ahụ ka a ga-enwe onyinye ha ga na-adị. Ha ga-eji ụlọ ahụ nwere ebe ha ga na-ahụ ndị ọrịa n'efu. Anyị na-ayọ ndị Chukwu gọziri ka ha nye aka na ọrụ a malitegoro. Biko nụ, obere azụ pata obere nkụ, nnukwu azụ pata nnukwu nkụ. Na mmechi, n'aha ụmụaka ndị Summer Tennis Program na ndị Fada Peter International Igbo Kids Academy, anyị na-ayọ Amarachi